ọma na-ege m ntị ekenekwa m ọnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ya magoro ka o si adị na ntago nwere ozi ọma dị mbụ wee bịa n'ụtụtụ a. Ụbọchị nke taa. Ozi ọma gbasara Akwa Okuko na Fada Joy. Fada Joy apụtago ekpokwu ọha, kpokwu ụmụ ikolobịa na ụmụ agbọghọ sị ha agbala ihe ọjọọ ọsọ, ihe ọjọọ bụ ihe ọjọọ, ihe ọma bụ ihe ọma. Nweghị dịka Oke Ite na ọ bụghị Oke Ite ka Dangote wee kpata ego. Ọ bụghị Oke Ite ka Dantata wee kpata ego. Natago na ọgbakọ n'otu Oke Ite ka Tinubu bugide wee bulu ego Naịjirịa gba n'abịa. Ikwesị ha na Akwa Okuko ha na ndị be ha na ndị ọzọ wee ma alụsi ego ha ma asị amasị ya na-eme ụmụazị Igbo ya adịghị mma. Ha na-agbabazi Igbo ya aka. Onye tonite akwụla ọtọ tie ya igwe na-acha ha acha n'aka. Fada Joy wee na-asịkwana na ụmụazị ahapụghị ịgba mbọ. Mmechu na vidio akwụrụ n'ofu ebe o jiri Akwa Okuko na ndị otu ya gbọọ ha ike. Natago gbawasịcha ha ike onye ọbụla mara ihe dịrị ya mmụọ ya. Anyị na-echekwana ka anyị mara na Akwa Okuko na ọba ma nwee ihe o yekwu maka na nwa ya nwoke na-agbọ ka nkịta kemgbe. Ya na-agbọ amaghị ihe o yekwu next mana n'ọbụla ochi na dị anya na-ewetali ya n'ngwa na-enukwu n'ofu ebe Fada Joy na-adọ ụmụazị Igbo aka na atị na-agwa ha esozi na kpụbọ ya ha alụ okpueze n'ihe alụ were ọchịchị na ọ ya chịrị onye ọbụla ngwa na ya. Yeah. Let me tell you, the day the consequences will come, you cannot withstand it. But I pray for you. That difficulty that is trying to frustrate you, that business challenge that is trying to frustrate you, for you to put your hands in the evil things, in Oke Ite, in Ndigbo. After this prayer session, God will liberate you and set you free. I say God will liberate you and set you free. If you go anywhere, Anambra Okuko, Imo Okuko, everywhere, it's all about native doctors in the internet. I want to tell our youth, be careful. Touch your neighbor, say be careful. Be careful. If I come here and I didn't tell you that, I don't love you. I don't know what you can give me now that I don't have. The first thing that God told me when I went to mission in Lagos, he said, don't follow rich men if you want me to bless you. So that only when I can talk with audacity, and after talking I will go home and sleep with peace. I'm gonna rest in peace, yeah, sleep in peace. There was one that is trading in the internet, the one they call Aqua or something. It's only an African man can see the Aqua with the he will agree. Because we want to believe the impossible. Very easy. Chapter 1 verse 1. If you want to break a pan canal, you got to put them or we got an engine in it. But one leg got an engine in it. Ghana engine. That's yaki. Who are those that have gone to Oba here? Raise your hand and let me see. Let the girl keep it. Let the girl keep it. Get the family. I know about. Fan or ever. So, yeah. Fan or side, yeah. Oh, one of them will keep ever. Oh, one of them will keep ever. The corner blanket, what they go well outside there. Oh, one of them will keep inside there. Oh, where's your go? Oh, one of them will keep ever. Camera go see a cam. It's not. Oh, hey, can ever. Easy. Because I want to help me ask them how far. Say how far. How far now?
Isusu chazi like this so now make it anya so na fogi na anya huwa. Ilo no Oke Ite ka Dangote ji nwe trailer everywhere. Because Chana me kwenso say. Let me tell you, do you think that when you just go, you bring a pot, you TSA if you swear by if you don't want to go, are you mad? But when you come for boy, you eat your organ money finish. One in Kegafi and how are you? And the pattern of your life, you never prepare to be a great man at all. As in Okuko And Alusi, if you want to know a successful man right from the day he came as a boy, if you have opportunity to serve your guy in this market, serve him well, oh. Whether he settle you or not, you must to be rich. You. Okay. Can I approve? Go to Oke Ite. Somebody say error. It is an error. Matter one I can say OBCA. Monday morning, I forgot to Emmanuel and Oke Ite. Emmanuel and Boom Muddy begging to perform Balak, but they will pursue. Now, we didn't need by Italian. None the mother near physical cocoa. The mother near physical cocoa, and Isusu mother case here, Ojinaba. Yatago, and honorable notion at it. I have a son was in Tabby. In the body can give in Yalamaka, Basozia, Shielamia, one quite actually comment you. I don't know what's